Chukwu, onye mere Chukwu, onye mere Chukwu, onye mere Chukwu. Chukwu, mere anyị ebere Chukwu, mere anyị ebere Chukwu, mere anyị ebere Chukwu. Nigeria na nazi dike, mere anyị ebere Chukwu, mere anyị ebere Chukwu, mere anyị ebere Chukwu. Ọnọdụ anyị nọ n'izikwa mma, mere anyị ebere Chukwu, mere anyị ebere Chukwu, mere anyị ebere Chukwu. Isi anyị sọrọ udo n'awa, mere anyị ebere Chukwu. Anyị gaghara udo n'anụ mere anyị ebere Chukwu. Ndị gị na ịnọzi n'afụfụ, mere anyị ebere Chukwu, mere anyị ebere Chukwu, mere anyị ebere Chukwu. Ala Igbo na-akpọnụ gị bịa mere ebere Chukwu, bịa mere ebere Chukwu. Olisa mere anyị ebere Chukwu. Imo steeti na-ayọnụ gị si gị mere anyị ebere Chukwu, mere anyị ebere Chukwu, mere anyị ebere Chukwu. Ihe na-eme na Anambra na-eju m anya, mere anyị ebere Chukwu. Ọ gbagwojuru m anya Chukwu, mere anyị ebere Chukwu. Abia steeti akarịa n'ugbo, mere anyị ebere Chukwu. Olisa na-etu na-ebere Chukwu, Olisa mere anyị ebere Chukwu. Ọ bụzi n'Enugu na Ebonyi, mere anyị ebere Chukwu. Olisa na-etu na-ebere Chukwu, mere anyị ebere Chukwu. Chukwu mee ebere Chukwu, onye mere Chukwu, onye mere onye mere Chukwu, onye mere onye mere Chukwu. Olisa mee ebere Chukwu, Olisa mee ebere Chukwu, Olisa mee ebere Chukwu, ebere daddy, onye mere Chukwu. Jehova mere anyị ebere Chukwu, eze mere anyị ebere Chukwu. Sigidi onye mere Chukwu, onye mere Chukwu. I want you to talk to him and say, see ya Chukwu, ikabula anyị Chukwu, ikabula anyị Chukwu. See ya mere anyị ebere Chukwu, Olisa mo Chukwu, ikabula anyị Chukwu, ikabula anyị. Father, we don't know what to do again. We are tired, oh Lord. Without you, we cannot survive the condition of this country. We are tired, oh Lord. Only you can save this nation. Chukwu, ikabula anyị, mere anyị ebere Mama, mere anyị ebere. Jehovah na dendo, Jehovah na dendo. For this is the confidence I have, that if we pray in the will of our Father, that He hears us. Father, I know You hear us, even at this moment. In the name of Jesus, say Jehovah na dendo, Jehovah na dendo. Okay, me read the word na dendo, Jehovah na dendo. Asina meje ije na nna konye oluweri ụmụ o nwere onye si na ọ dị ya mma na ndị ọzọ rụchara ọrụ akwụrụ ọhụụ, ịrụkwa nke gị si akwụkwọla gị ụgwọ. Eze mee nna konye oluweri ụmụ ọbara Chineke mmehie ọnụzọ eluigwe, eze ekpere anyị ọnụzọ nke eluigwe, ikuku ama n'ọnya m na-ekwe m ọnụzọ eluigwe, eze ekpere anyị ọnụzọ nke eluigwe. Jizọs nwere onye pụrụ igbochi ọnụzọ eluigwe, eze ekpere anyị ọnụzọ nke eluigwe. Otu aka na-eru mba na o nwere onye pụrụ igbochi ọnụzọ Jizọs mere anyị ọnụzọ nke eluigwe. Ndị ọrụ oyibo na ya n'oge nsogbu ọnụzọ eze mere na mmeghere ahụ ọnụzọ nke eluigwe. Lecturers na ya n'oge ọnụzọ nke eluigwe. A sịrị gị mere n'anya ọnụzọ nke eluigwe. Ndị pensioners na-arịọ gị ọnụzọ akwọ ụgwọ ọnụzọ nke eluigwe. Otu aka na-arụ maka eluigwe mee
eluigwe mere Jehova ka eluigwe mere eze eluigwe mere Jehova mere ọtụtụ ndị mmadụ rụrụ ọrụ wee ruo retirement gọọmenti ajụ nọ na-akwụ ụgwọ ọtụtụ ya tara echiche mmụọ eze eluigwe Jehova biko bịakwuara what shall it profit a man iwetacha ụwa niile tụfuo mkpụrụ obi gị God's intervention ya ka mụ na-arịọ akụzi mere nwere onye ga-emechi aka niile ka ji ụgwọ ndị pensioners Jizọs gwaji aka dị otu a ka ha kwụọ ya kwụ oriku ma ogbenye bụ onye akpụrụ ọrụ ọ bụghị naanị maka onye mmehie nwere udo n'obi ya ọ bụghị naanị otu ihe nwata wee nye aka ya elu wee ka m na-agwa aka ga-egburiri gị mgbuwe ị ga-ewedata aka ọkụmọ nsọ biko gabanue ga-abụ agha ebube eluigwe biko bịa bụ agha eze mee nke eluigwe eze emeghela anyị ọ dịghị onye pụrụ igbochi nke eluigwe meghela anyị si nụ Jizọs mee eluigwe